Ndewo na ụmụnne daalụnụ. Ihe m na-agwa unu omegokwen ọkwa m na-agwa unu maka ịbịa abroad maka ụnọ. Ịma na ụnọ bụ ebe ị ga-aga itinye okpokolo isi gị a ilie ilire mmadụ amara. Ụnọ dị mkpa na ndụ mmadụ. Ọ bụgodi one room ma ọ bụ mpempe ụnọ pelu mpe abara aka na ọkpa itinyesi isi ozugbo. So ị na-akwụnwe ụgwọ ụnọ ịbụ odogwu ịghọtago. So kedu ihe m na-achọ ikwu bụ na nwanne anyị nwaanyị kpọọ m na-asị m na-ekwenu na-eme mmụ ya na-achọ igbu ya. Ọ sị na o nwee nwanne anyị nwaanyị bịanụ with visitor visa. Ọ chi ụmụaka na-abụ wee bịa wee sị ya ka ọ nọrọ bie ọ nọ 3 months ka ọ pụọ ka ọ nọkwata. Ọkwana ya ka ọ nọlite wee nọ 6 months 6 good months and ọ sị na nwa ya gaba practice na outside country. Nwa ya gafe abata ọ na-asịzi ya ọkwa isi nọ 3 months aga osi na ọ nọkwatabere nke nwa aga osi na ọ nọkwatabere. So osi ọ ga-anọzubie wee nọpịa mkpụrụ ihe na eme nwa ya ọ ga-egbuzie ịma ọkụ mmiri ebu ibu na-eyuzu ya. Ọ bụ bill a na-abịa ọ bụ nyanwa na-akwụ ụgwọ ihe niile. Nwanne anyị nwaanyị ọ nabata anya na ụmụaka na-abụ fe nwere ihe ha na-alụ ịghọtago. So mana ọ na-ejekwa alụchala obele ọlụ ọ natakwa ọlụchakwala obele ọlụ nke oji ọ batakwa nyanwa na-enedolu ụmụaka nya na-esikwe nri na-enyefa nya na-eme ihe niile ifugie obizieli na relax onwekwa akwụkwọ. So mana ọ sị na ọ kpalịa alụ ya jee ebe a na-achinye aka elu ka o jee chinye aka elu ka enyi akwụ. So o jezie chinyicha aka elu ahụ Chukwu mekwa ebele enyi akwụkwọ mana pụzia n'ụlọ okwere akpụ pụzia n'ụlọ okwere akpụ na-agbalidekwele ihe aka ọgụ na mgba. Ndị o ji chinye aka elu si ka enyi akwụkwọ ka enyi ụlọ o ji maka na ọ nabatara ya si ya enwere m ebe mma anọ don't worry maka ụlọ. Mana kịta o chulide gị melidie wee si ya mba n'ihe akaligo nwa ya anatagokwe. Ọ ka ọ fụzi na nwa ya nata still ọ ka nọkwala ya na nwa ya zi na-ashị ya rum onye ụmụ ya ya na ụmụ ya ofu rum na ihe a ka emelide o wee sizie ọnwụ wee si ya mba ya pụzia ifubie. So o wee sikwa ọzọ na onye ọzọ bịakwa bukwele nsogbu ya bịa na ọkwana ya na nke a ka alapụtazi ya bụ nwaanyị a bịakwa with visitor visa. Ọ bịakwa ọzọ ọ sị ya biko ka ọ nọ izu ụka na-abụ ka ọ pụọ. Ọ nọlidekwe 3 months. Ihe o mezi bụ na o je kpọọ ndị nwe obodo si ya na nwaanyị a na ọ chụpụ ya na ụmụaka nka maka o nwere oyi. Ọ sị na ọ na-aga ọpụta ụtụtụ ọ pụọ na-agagharị na-akpọ fonu na-asakọta ndị mmadụ ya na ndị mmadụ a na-akara oke omego oyi mete ezigbo enyi. So ya jezi ebe ndị enyi ya maka ọ bụrụ na ị nwere ọtụtụ ndị oyi ịnọ ebe a ọ bụrụ na ị nọgo 1 month ebe a ị pụọ ije n'obe 1 month ebe a ị pụọ ije nọ 1 month ebe ị pụọ so that ka mmadụ ịbịa ekute ume maka ịnọrube mmadụ ị na-anọbuchi ume and ịma na ọtụtụ na-agbalị ndị bịara ofu ọsọ maka na isizi onye ahụ pụọ ọ nara apụ ifugi. So ọ bịazi obulu nsogbu ya maka onye bụ nsogbu bịa bụ nkọsa ma ọ bụ n'isi ọfịa ọbịa obulu ya tụchiche nke gị maka inwere nsogbu nke gị na-asọlve. So ọ bịazi owere nsogbu nke na-agwazi gị ị na-emezi nke rapụzi ya nke gị ọ na-akọrọ gị ọkọpụ nke ọkọba nke ọkwana ya. Ọ sị na nke a ihe kazi njọ bụ na o jekwe kpọzia ndị nwe obodo si ya na-achụpụrụ ya n'ụlọ butu ụmụaka. Ndị nwe obodo wee bịa na ndị nwe obodo a na-achakwa anya ụlọ ndị nwe obodo edujechekwa enye kọtụ maka fejiri ụmụaka egwuri egwu. Ọ bụrụ na ụmụaka achụpụfa n'ilo n'oyi fanara alaike ya fanasị ụmụaka baa ụlọ ọ na-asịkwafa na ọkwa enyemaka ka ọ na-enye na o kwelie nkwa na ọ ga-anọ so 1 month na-ekwe na anya. So ndị kemebezie investigeshon wee fụ na ọkwa aka ka ọ na-enye maka asịzi nwaanyị kedu proof of address iwetenwuru kedu mgbe ịbịa kedu kọntrakt o wetenwuru ifugi ihe dị na ya. So ndị nwe obodo wee si ya nwaanyị ị ga-apụ n'ụlọ maka achọpụtago na ị na-asị asị. So ebe ị mara itinye isi gị and ihe zọkwali ya bụ na o jekwa chinye aka elu. Ọ bụrụ na o jere chinye aka elu ndị nwe obodo aka send ya back ifugie. So mmadụ bịazikwa iwere ụlọ mmadụ maka na emeli eme mma
ifugi nwaanyị a wee na-asị na ememme ya niile na-abịa bak na-ahụ ntụ ya ndị niile o mere ememme fanara echeta kama fa ewere ajọ ihe kwuo onye ụgwọ. O wee na-asị ọnya ka na-emekwa ememme a ka ọnya kwụsị na nke achọ itinye na nsogbu. Kedu ụdị ihe bụ nka? Unu afụgo ndị be anyị? Ọ bụrụ gị mmadụ ọzọ bịa ị ka ga-anabatakwa ya? Ọzọ dịka ibie nwaanyị be anyị na-ajụ na-asị ọ bịa ka na-emekwa ememme ka ọnya kwụsị. Ndị be anyị biko unu nyefe ndụmọdụ, kwuo eziokwu, kwuo uche gị. Ọ bụrụ gị ka ihe ị ga-eme, kedu ndụmọdụ ị ga-enye nwanne anyị? Maka ọ na-asị na ọ na-adịzi ya ka onye emezi na-eme mmụọ ọbụla, onye ọbụla na-efuzi efu nyafuo, ọ na-efu efu nyafuo, ọ na-anwụzi anwụ nyanwụ ahụ, na ọ ya na-adịzi na-emeli eme mmụọ. Ifugo asị m unu nọ ndị be anyị ka a ga-abịakwutekwa onye gị aka fa agakwuru onye Hausa, fa agakwuru onye ofe mmanụ, fa agakwuru okwe na onye mba ọzọ. Ọ bụ onye befa ịchọbazi itinye n'ọnwụnwa. Ndị be anyị chikwala nrene kwuo unu uche unu. Ihe unu ga-emekwa bụ nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ. Ọ bụrụ na ịkụbere aka na folo, kụọ aka na folo ka ifolo anyị pụta mmebe ihe ka i wee mara. Ndewonu.